Why is there too much hate among the poor and too much love among the rich? Like, why is it that the poor people, there are too much hate among us, but among the rich people, they share too much love? Now, let me read out this piece for you, and after that, I will tell you something. You see, on 24th of January 2026, I had a peaceful flight on Air Peace Abuja to London, Heathrow. As always, excellent flight experience. Check-in process was world class. Departure right on time. In-flight service was super. Lunch meal was airpicious. A great blend of Nigerian and continental dishes. Landing at Heathrow Airport was bed-like despite the humongous size of B-77 aircraft. As a regular international traveler for almost 4 decades, my overall assessment is 7-star. Kudos to Team Airpeace, to my dear brother and ally for life, Allen Ide, the king of Nigerian airspace. I am forever proud of you. I pray that Almighty God will continue to shower you with his blessings, to continue setting the pace and breaking the barriers as it makes it easy for us to follow. Airpeace, our own. United Airlines, our own. These two airlines has been standing strong. This is from Professor Obiora Okonkwo, Chairman, United Nigeria Airlines. I copied this from Mazi Ifeanyi Ubah's page. Let me give credit to him. Now, even the USA there is so much hate among the poor and too much love among the rich. Is that if two people running the same business in the same airspace, and yet Professor Obiora Okonkwo Sietua we praise Airpeace first maiden flight to not their maiden flight. I think he just flew because I'm on board to announce their first maiden flight to UK also. You see, did you see how he praised an airline that is more like a competitor to his own in the same airspace, happily praising and marketing him despite him having his own airline? Nima fi ebe ikpọbala angala debe okpọba angala unewere isi kuwo onwuru ị na-ele akpụ nebe ọ na-ele akpụ unewere ọgwụ n'ụkwụ abashu wee kuwo onwuru ifere ya ị na-ele nri nebe ọ na-ele nri ọ na-agwụwazi ọgwụ onye ka gwọwa ibe n'ọgwụ nke ọzọ anochie ịghọtago ifere ya a na-akụ isi. That is why the rich will continue to get richer and the poor men are able, because most of these rich people, 80%, they are happy among themselves, promoting themselves. Look at how Cubana Group, look at Hanchanine, Oponna, many of them are into real estate business. Big C, Nedo Konkwo, Obi Cubana, name them, all of them, they are into real estate. But you see them moving together, going to Cubana Estate in Asaba to go and promoting Jedoli Ubu. The same thing they are doing to Nedo Konkwo, the same thing they are doing among themselves, encouraging and supporting themselves. Look at what they are doing for Kelava Nkebo State here, Enviable. Look at how Obi Cubana is trying to carry Enviable along. Look at how Bebioko and Dindo to her. Ndamosh teacher from Ebonyi State. Look at how they are carrying and helping each other. Among the poor, ana kunsina wogo, uno bina kutu madunsi na kwasele, na kwasele, overkose, ogono defa, onda kanechalanya. Look at Indian and Nigeria airspace keda. Ono oduka as far as Igbo so to concern. Ono oduka
United Nigerian Airline and the Air Peace. Professor Obi Okonkwo and Onye Maduka, Hana Bunde say to Amoro, yet they keep praising and supporting each other, despite knowing that I need customer. Manangoma, Obama Oge Mango, Onye blue basket mango bata, onye because blue basket mango nke bata, even among them die yo, anekwe muka awumonisi muna na eba, ngoma wonye ngoro bia kwa bia no eba, o ka muna uzo word. Okay. Among no obiam. So much love among the rich and the over too much hate among the poor. Obele busishana we ha. Aiwa umumgbe na owo hago. Aiwa umumgbe. Aye wo na anyukwu na ekwolo. Busisi cho onwe anyị. Mara ndị odogwu a ha na-ewu anya ọkụ, ha na support each other despite being na the same business. Jee na this big market, ije na trade fair, ndị importers ndị odogwu niile n'ebe a nwere onye ha ncha niile sef, onwe onye nke na-eme ife na Ụmụdịọka, ha ncha niile awe epụta ndị importers ndị ọga, ha ncha niile ha na-emekọrịta ka ụmụnne. Ngwaje na-eke ọka jee na-eke ọka, jee na Oriaka, jee na Nweke, jee na Nwafọ, jee na ọdụ Igbo na Ngwọ, jee na F-line ilu ebe ahụ at some extent ịmarụzi ụdị ọgwụ, jee na Ọgbanụ, jee na Ọkpa Akpakara dị Igbo ilu ebe a ka ịfụ. Agwụmasị na ụmụ ndị na-emesi ife ike na that side, but I'm just trying to tell you, ịfụkwa ijekwa na ụmụ laịnụ niile a na-agba fụkwa ndị na-emesi ife ike, ha ncha niile na-echi akwata nsị nkọmọ, mana ndị obele onye a ndị mgbe edo ka anyị ịghọtago a na-akụ nsị bịa palọ onye nya ọ ya eje Enugwu Ezike a na-akpọfegharị na-eri ego n'ọgwụ. Grow your mind this particular 2026. Mara na competition a healthy one na-eweta progress. A healthy one na-eweta progress. Apụta jụọ oke maka nebọl ahụ na-esi pepe soup esi ọdụmma ọ na-esi na nzu mana onye na-ajụ gị ma na-esi pepe soup wee jụwa ahụ maka ọ na-esi na nzu. Nna kedu maka nebọl a na-ele nri ọdụ egwu ya asị nke a na-esi nnu, nke a na-esi nnu na aja esi na ọ na-ele nri. Look at Chike hotel owners. They are in unity. Ije na hotel life, onye nwe hotel on oyi na ba ya nọrọ with men na aṅụrụ mmanya. Nwana ndị nwa atachiri ụmụ business ya ije nweta one kobo na 1 naira. A na-akụ nsi, mekaniki na mekaniki a na-akụ nsi, panelbita na panelbita a na-akụ nsi. Ijezie n'ọgbọ afịa mgbede ebe a na-akpọsa afịa na tebụl, ebe a na-akwagharị afịa na baro. Among ndị ọkada ọ na-afịọ. Too much ifunanya among the rich and too much hatred and bitterness among the poor. Think about it. This year, let us do a healthy competition. Message. Can this year? Tuition,